ndị be anyị ekele m ụlọ aha m Senator Adebola Jackson n'obi na Adeleke onye People's Democratic Party mgbe ahụ na-agarịa rịọ gị ka ime vootu inyere m ihe isi ndị ime ya n'aha Chineke ndị ime ya unu gbalịala ahụ m na-ekele gị ụlọ ọ ga-adịrị gị unu ma ịgbalịla imela ihe na-agwa unu na ụlọ dị ugbu a ndị ihe ụlọ ezigbo ọrụ ọ gaghị ndị a ha siri ike to pieces onye na-agwa gị ọ gaghị business as usual ọ ga-iwu everybody bịara ọzọ ebe a agụzi na anyị na-eme ihe ọfụma iji mee ụlọ ọfụma mgbe na-arịọ Chineke ka ọ nye m gọvanọship a Chineke ha nyere m gọvanọship gọvanọ nyere m ka mezie ebe onye nọ na ọyịna Ọsụ ka ndị ọzọ ka ha na-enweta onwe ya onye ga-eme ndewo